Before you create this video, metru maka na share button, meta aka na comment section. Dere ma akwụkwọ tiwara aki number wo yo bani demira kpata nko benago wata dibia. Na ewere ihe akwụkwọ tiwara aki kwuru this place in need or isi. After akwụkwọ tiwara aki kwuchere this thing. Ndo wa kpọwa akwụkwọ tiwara aki chọwa konto ata akwụkwọ tiwara aki keye ya the best advisor in the whole world. Hey! Akwa akadigo egwu ka nwoke nke bụ eziokwu. Forget about if all go if all was run eme. But Akwa will expert in advice giving. Watch the video. Even say can quote tatapo. Eternity Colombia na agba mbọ. Abụ na ọdụ ụkọ na ọdụ abanye kunye je chọọ ife ige eme onwe gị. Ịnọkọta gị akpa awa ka mmadụ iwe na-eme gị. Echere na mmadụ enyere gị aka, onwere onye enyere gị aka. Gụnwa bụ ihe eji aka onyere onwe gị aka. Mmadụ na-agba afa, mmadụ sị na ịgba afa bụ arụ. Asị ka ọ na-asị. Afa dị ka ụdị agha bụ na-arụ ayaba mmadụ na ọ mara ihe ọ ga-eme. O debe shekọp nya bụ labụ. Elu dọkịta gwa ya ibe na ahịa wee mara mkpụrụ ọgwụ ya enye ọgwụ adị mma. Ụdị a ka ọ dị. Ikolobịa ọbụla dịgo 25, 30 kwesịrị ka ọ mara ihe na-eme. Mara onye bụ shie. Mara mmụọ onye ọya ụwa. Marụkwa onye nye ọya ụwa. Mara ibe bụ akara aka ya. Ọ dị important. Maka na ụgwọ ndị asụ ogola bụ ife a na ife a na-arụsị ọrụ. Ọ na-alụ ọrụ mere nji wee mata nke m. Wee mara na ọgwụ bụ akara aka m nwa gbọgbọ ọgwụ wee nwebe ego. Ụgwọ ndị na-ekwugheri. Ụgwọ ndị si na anyị na-azụ dọlọ. Ụgwọ ndị si na anyị na-eme yawo. Anyị kwere ekwe mana ego gbara ofeke yarị ka nwoke ji wee gbakọba nwoke ibe ka ọ mara ihe na-ebute ego. Mana nke anyị mejuo ya eme ọzọ. Ọmụbụ omeka ntenu. Echiri ya echi. Omeleke na-abalị ụlọ mgbe ide job eribe agwụ agwụ. Neke nwoke update ọgwụgwọ. Gbanụkwu obere oge update na-abịa. Aka m iwere eme ụlọgwụ iri ike mee. Ọ bụrụ na akwụsị ikwu maka anyị eme ime kwuo maka anyị. Ọmụba akwa nwa onye ọbanyete mmiri akwata nke obe na-apụ. Anụ mmụọ jụrụ m mmadụ ya eri. Nke ikpeazụ a bishọp ndị ọgwụ ezu ụmụ ikolobịa mmadụ a na-esiri anyị ngo onye si anyị ngo ọdọka obi ka a na-anya. Kebe eziokwu were mata ụtọ ọbụla iji hate akwụkwọ tiwara aki sometimes you understand disregard all this ọgwụ sịkwa ọgwụ asụrụ sometimes okwu you understand pay close attention you learn a lot from ife akwụkwọ tiwara aki na-ekwu rumata ụtọ ọbụla iji hate ya you understand don't hate somebody just because of you hate somebody e were ife onye anyị hate ga ekwu ga-abanyekwa you need to pick it and move on with your life. That is the simple thing. So if akwụkwọ tiwara aki kwuru ebe a now I support him. Ihe o kwuru ebe a now that gbọrọ ihe ewu na-eri to be honest with you. So share